Ndewo ụmụ Igbo anyị na-anabata gị na nkata politics tata bụ Wednesday 22nd of October 2025 ebe a bụ Voice of the East ebe anyị na-eweta akụkọ ife gbasalụ ana Igbo tata anyị etinye anya na isiokwu meela anya akụkọ nya na news gosi gbasata Nigeria tata ife izizi anyị chọrọ ine anya na ya bụ ife melu na Abia steeti maka na izu ụka gara aga anyị nụrụ ka gọvanọ Alex Oti na Ethiopia wee na-aba mba wee na-asị onye ọbụla nwere plan iri election na 2027 onye a nekwu ya nekwa nga onye dị etu a nekwu ya nekwa ataramafụfụ. Gọvanọ Alex Oti kọwata na onye ọbụla tinyela aka n'ife ọbụla gbasara igi na Abia steeti na election na-abịa na 2027 na ya bụ onye dị otu a ya etinye ọkpa n'ofu trouser. Onye ka o kwusiri nya bụ ife n'izu ụka gara aga federal government wee gba direct flight wee zie ozi n'izu ụka nke a ka m gụọlụ gị ife federal government kwuo. Federal government si na anya terminate go 43 kilometers ihe na project ụzọ a na-alụ from Port Harcourt na Aba road construction. A na-alụ nya bụ ụzọ with China Civil Engineering Construction Company. Kanya bụ akụkọ pụtalụ n'izu ụka ebube wee na-ebe na social media ndị netizens wee na-ajụ wee na-asị kedu ife butelu isiokwu na-abụ a kedu ka fachus wee connect ya ọnya bụ connection ka m ebulu ka njụọ mayor ka mayor kọwatala anyị ife na-ada na Abia steeti ife. Okay, this particular akụkọ the very dicey, okay? Yeah. A lot of permutations do, you know. But for me, I to think logically, if you are thinking about it from a logical point of view, you would probably think or see that these two stories do not connect in any way. Okay. But then again, knowing the country we are in, a lot of people are speculating because of the threats the governor made, which is even as a reply to the threats he has also been getting, which is that the APC was going to take over, you know, the APC take over Abia State and APC got Abia State from 2027 and all of that. So, feeling now, and Governor Alex Kulu as Okuloku as onye na-achị obodo as onye that is. And you know, with the kind of democracy I see in our practice, right? Rigging is at the part of democracy. Rigging an election is not a good thing to do. So the governor putakuo na anybody choi rig election. Ya the kwa will ya makana otu o se rig. Ko yesinwu. So ya make sure no they go will tupu or rig the election so that after rig shaya on one pay. So I negate that one. The madu react to that, you know, particular statement in their own different ways. Mana ifo kula dunjo. Ifo kula dunjo. Akato me wata. Onye sisi rig in election. Okula jo. Ifo kula dunjo. And ima sometimes kwambe. Ana ndị mmadụ kwuo okwu ịnanya ndị nwelu ndị agree or ndị nwere an issue with that kind of statement. Ndikwa anya n'ọkwa ndị so na the other party. Maka from that kind of statement should actually be encouraged if we like the kind of democracy. If you want to rig election in this place, just know need to go rig election. Rigging an election means truncating the people's choice. That's right. It means going against the voice of the people. What democracy is government for the people, by the people, and of the people. So the people that are seen or track and vote, it just change it to another thing. So we need to start treating things like this with dire measures. So after federal government cancel all this contract, but I'm led to think now. The contract, what makes
someone back out of a contract. It's probably when the other party to the contract is not fulfilling his or her own part of the contract. Right. Hana kọwata na afọ ejuru ha n'ihe ndị CCEC ihe na-alụ ọsọ afọ ejuru ha. So, no reason without any other proof. No, maka ife Governor Alex Uti Kulu. Maka most times, even in social media, especially if only without speculation, and if only a loud voice, will so much audience and following. Madnine a good California. Mana kaine emi imana aibi n'obodo na afia ba anyare what ife na-eme. If our biggest problem, onwere onye anyị ma ga-aju some of these things. So, guess work plus and minus I na-eme ka iji catch up. Let us be honest, ka ikwu nke be eziokwu. Ife jiwe ju banya bụ ajụjụ maka afụta m fu ebe a na-eme the conspiracy na-eje. Mgbe si ka m solufa ka m draw the mass ka m si enye ese. Ọ bụrụ na ilota na mgbe gọvanọ anyị n'Enugu ebe a chọrọ switch to APC. O delu statement na-akọwa na otu anya banyegolu APC na ọ ga-akabanye mma n'Enugu na ịmago na ndị federal government ga na-aga anya anyị ntị na nke a na-eme na nke a ya eme mụ na gị wee jụọ ajụjụ on Monday wee sị ọ banyelu na ndị na-adịrị aligned with federal government na elufa which makes us to wonder what might be happening in Abia State. Maka n'anya Abia State anọkwuodo na PDP, Abia State nọ na Labour Party. Igotago. So Abia State nwere a different struggle karịa ife ndị ọzọ na deal with. So we na-ajụ ya bụkwa na ife a na-asị na-eme ndị na-adịrị aligned with federal government na-eme na Abia State. Ajụjụ ka anyị na-ajụ. Another angle the very, very possible. Given the facts now, will and evidence from Ife Governor Mbakulu. Yes. So, that kind of situation, then it is a very wrong thing to do and a very wrong path to follow. Maka, the federal government, the states, everything should be equal, right? A party at the center of leadership. Right. Party will its own place, right? Party will its own place, but not when things are due to a particular people. You now withhold Makana, their governor and honor your party. In a measure then that is a dictatorship. So Abuno, this angle is now a very, very valid angle. I need so kaina kita how we draw go here. I gana to one. Kamalu the next step the federal government can take on this particular issue. I get Biakwana show Abia Kukwa this same thing. I reassign the contract. Yes. Another Kalusigo. I man say, oh no, if I na Lusigo, I man say if Governor Mbakulu is you. If it ain't na with you, and no makana the governor and na APC and na APC na try everything possible. Bata the governor. Na anya na-enekwu oya bụ otu ụbọchị anyị etetasi anyị na omego ịghọtago na oselugo ibi ejebe anya obodo dine ịgbago come and see America wonder ka ị nọ na ife anyway ka mgbapụ ọzọ na isiokwu anyị karịa anyị ka nwere ụfọdụ ihe anyị ka ga-akpa ndị seneti Nigeria nọdịlanụ wee na-akpa maka ife a na-akpọ tenureship nyaazị oge a na-anọ n'ọchịchị etinyego n'ọchịchị oge ruo mgbe oge one ka ihe anọrụ maka tupu ị pụọ nke fabadolo ọkpa na ya wee bụrụ governorship tenorship nya ka ofu onye senator anyị onye nke so na onye kachasị wee bụrụ the most recognized and important senator na Southeast bụ senator Orji Kalu, former governor of Abia State. Nya nwa bụ onye na-akọwa na-asị biko na ife tenor anụwa na ọ ya aka mma onye chia 6 years ya na-abịa onye chia nọ 6 years ya na-abịa ya bụ nwoke gakwara n'iru wee kọwaa ọtụtụ ife ọma dị na ya bụ 6 years proposal
Ona akọwa na in 6 years na ị ga-esave ego election ịghọtago ego ọ na-cost obodo iji wee na-eme election kwa afọ ara anọ maka Nigeria na-eme election kwa ara anọ anyị eme election mee national election mekwa governorship ya bụ nwoke na-akọwa na eme nya 6 years nya ichisi aga gabi ya achị number 2 ọ sị na ame nya etu a na ọ ga-reduce cost ego ọ na-anabiga anyị asị obodo iji mee election na ọ ga-reduce kwanụ anyị nwe ichekwa up to 8 years ma ọ bụrụ na anyị achọ ichenji nya bụ gọvanọ a na-ekwu maka ya obodo wee na-etinye ọnụ ndị kwe na ndị ekwero ndị si etu a na ndị si etu a maka na nkata na-abụ akpabi onwebe aka nwebe okwu nwebe imi nwebe ọnụ ka anyị jụọ meyọ ife meyọ lụ na ya bụ okwu ịgwa gị eziokwu okwu 6 years yes. To me I don't agree with it. Now with ife Senator Orji Kalu na-ekwu ọ na-ekwu na save ego election n'ika kelu oge okay save ego anyị amago politicians anyị as people who halfway equal to costs they don't that cost you would expect them to now use the money to work for the people. Mana mba court etinyekwe n'ime akpa. So and again 6 years, why 6 years may be dangerous, but only actually 4 years man can ya run for another tenure and no need more for him to be re-elected. It was about 6 years. Man at least 6 years. He knows one way. He went within that 6 years. All can have me for the 4 years and I know. But at least so 4 years. We can no be na no need at least him go see maka another election na bia. Can we to only continue second time. Mana nke anyị nke ara no na abụkwa na onye banyezia o make sure na mmadụ Chineke kere eke ma even Chineke ewepụ until ya nozuo 8 years. Ya bụ na ọ bụ ọzọ 4 years ka anyị na-eme maka anyị na-ebi otu ndị ọchịchị anyị si eme off 8 years ka ọ bụ. And ụfọdụ n'ime ha na-agbado ọkpa make sure na 8 years afachisịrị ya. Mana ebe ọ bụ one time 6 years. Or do kwa 1 time 8 years. Or the lesser of the two ekwensu ka yi achieve. So now for 4 years now, the first 4 years at least in the legal workings. Okay. Man, when you go you fly weapon after 4 years, do you remember one person? Kedo onye nka weapon after 4 years. Okay, I'm body Lagos. Polo man no to actually. Umbadinuju nka Anambra. Polo after one term. Enwekwalo ma enwelu even enwekwa governors megolofu time. Oh, governors, I can't remember all. The PDP, I think some PDP governors one time. Achike Odenwa, not Achike Odenwa, Ikedio Hakim. Ikedio Hakim. Kenza onye nkoze Emeka mana Emeka emezu 4 years. So I will go a few governors to Europe. The main thing buna, that first 4 years, at least people not one another 4 years, at least ha try yeah. Or would you go see your workings that first 4 years? Imagine your OBI no go free. Yeah, try everything possible, at least to show workings. That first, I'm not the second 4 years now. How they use here for person. That's that particular thing that can actually draw their at least to keep them in check. Yes. That 4 years on email of at least the people can now remove you. But though it doesn't how work goes on in Nigeria. But then again, one can now we fe ha na-ekwu now with some advantage. Maka whether not 4 years or 6 years ndị aka ezuochi cost of election n'ime akpa ha ka ọ ga-aba. Nke a bụ nke ka m njọ maka ofu onye kwuru okwu wee sị na ego niile a na-achọ n'obodo Nigeria dị na akpa mmadụ.
ine n'anya ifu no ife meleme anyị ga-eji ọsọ gbapụ ka anyị jee na Anambra maka na oge anyị na-akụzi kwapụ ebe gọvanọ Soludo ebe ọ na-eme kampeen ya bụ nwoke na ife ya na ya na-anụ orike nwoke a na-akọwata na kama ya ga-eme kampeen ya bụrụ ya na-alụso ọlụ na Anambra steeti na-alụ ọlụ ịghọtago maka na enwelu ndị na-akpọpụta gọvanọ Charles Soludo na-asị ụfọdụ ihe ndị na-emegasị na Anambra na-akọwa na ụfọdụ projekti a na-alụwa afọ mmiri ebe a insecurity ebe a akụkọ akalia ịghọtago nye ka gọvanọ Soludo pụta ka o difendi onwe ya ọ na-asị na kama ya ga-eme election ya na-alụ ụzọ na-alụ projekti na-eme ife niile ka ndị Anambra nagidie ya bụ nke mbụ nke abụọ ebe ọ na-ekwu okwu a ka ọ nọkwa wee kwuo na ndị Igbo ama anọdị ana mee diskọsụ ife gbasalụ ọdịnihu anyị ịghọtago ọ sị na Igbo niile ga-agbakọta ọnụ onye ọbụla ga-agbakọta ọnụ ka anyị kwuo maka ọdịmma na Igbo na ya bụ gọvanọ Charles Soludo na ya nabatara the separatist idea that is onye gabala onwe ya ọchịchị onye gabala onwe ya na ya bụ gọvanọ Chukwuma Soludo is not in support of any separatist government ebe ọ na-adres ndị Anambra ka ọ nọ wee kwuo ife niile a Mayor ka ife ilo n'ife gọvanọ Charles na-ekwu okay. So, Upper Governor, oh my governor. Oh, yeah? Your able governor, Governor Soludo is my governor, right? And even if I am going to vote on the 8th of November, okay, I will still vote for him. I am actually going to vote. I'm actually going You've to always vote. said that. Yes, I'll be in Navy, in my ward, in my polling unit, to actually vote, because looking at all the candidates in that, I don't think there's any other one of them that can beat him. What is his antecedents? What is like? In as much as I don't always agree with Governor Soludo, I feel like he is, the person that is still going to win the election. Okay. Right. So, and I've made peace with the fact that he is going to. If you had a better candidate, would you change it? Yes. If you had a better candidate. Yes. If Val Ozibo was on the, I would have voted for him. I liked Val. I don't know why. Well, Val played himself. Yeah, so back to what Ife governor in Ekwu. My governor sometimes likes to deflect. Okay. Instead of a campaign, and this thing, like, is it not still for the people? It's still for the people. So at the end of the day, if you are campaigning, we've seen that he's been going around campaigning, right? And he's not. It's not like you're not campaigning. Instead you're campaigning. Like the statement itself now confuses him. I'm also with him. Like, what is the news? What is the? Can you put the? Special thing on them. Like, I've been trying to make sense of the whole statement. I've been trying to make sense. Biko ya hapo maka. Nwanyi ya na nwanyi ibie na aka no si ya nnukwa ndi m ikpo ma ogo mu biko no. Ebe aka ni ya dobilie tata. Mgbe ọbụna itete n'ụtụtụ every Monday ma ọkụwa 9 n'ụtụtụ ịbịa ka ị nọnyere anyị ka anyị kpaa politics. Ka anyị tinye ọnụ n'okwu gbasatala obodo anyị ka anyị malụ nke njegene gwalụ mmie ifugie ọnya ka anyị pụtalụ tata ka anyị gwa gị olukwo on Tuesday ịbịa ka anyị tinye aka ka anyị kpaa ife gbasalụ obibi ndụ that is lifestyle na ana Igbo on Tuesday ma ọkwọ 12 on Wednesday kwa ịbịa ka anyị chịkọta ife melu na politics n'obodo anyị ma ọkụkwa 12 on Wednesday gbaa mbọ ka isolo anyị na social media platforms anyị niile ka iwee na-ama ife anyị na-eme Mayor si ndị be anyị ka emesịa ndị be anyị ịma m na that bụ ụfọdụ ilu na anyị na-agbasa nzukọ anyị ya ife nwere ikwu taa bụ na n'ilu ndị Igbo tụ bụ na ndị Igbo si na ejighị nnukwu amụ ejighị oke amụ
onye akwụna ụjọ. So ejiamụ eyi akwụna egwu. Ejiamụ. Cheka akwụkwọ anụ ya ọzọ. Ma a mekwusi. Nke onye na-eme iwere uche gị tinye ya. Maka ada akụzikwala ebe dị ka ya na-akpa aka nka na-egwu ọmaala agbanya uche gị dị ya ka emesịa nụ. Mayor, na this your ilulu ọkwa ndị kie ka ị drop lefa. Ya adult dose ilulu ka etola gị. I didn't want to hear it again. I swear. I didn't want to. Sorry, my darling. I didn't want to hear it again. Chibo. Emmanuel, what is this now?